Nobody na ya bia kwazo. Nabo okorobia ọkụ na anọ. Lati m nke onye na-eme ya jisi ike. Mana onye na-akparị ya hafu arụ. Maka na arụ adụka ha. Onye na-eme mma ya jisi ike. Maka na omenje eri ha. Ọ bụ okweghị izu okwere ọnwa. Anụmanụ esolo ewe ma jee ka n'elu osisi. Abịa kedu onye kwa agụ atụ nkelu ọha na nkụ n'ọfịa agajaghị ya na kenu ya edo mma agajaghị ya na kenu ya edo mma ihuru onu eke ọbụkwa eke yeri ya ogologo olu ọbụkwa yeri ya bene ji ọbụkwa mmiri yeri ya nwanne m kedu onye kwa agụ ọbụ agwatụ nkelu aka ha gị ya nawa nkeni ya edo mma ịgajaghị ya na ọgba nkeni ya edo mma iburu onu nri eke ọbụbụ eke yeri ya ogologo olu ọbụkwa yeri ya bene ji ọbụkwa mmiri yeri ya iya boy na no hende omo ihuru ko si ada aba won na no sa bele no sa aka do ye na ri eti ho we asiade he ya aba mena aba na iwe aba pese se kele se ya abu ya aba mena Ndobayi muno ye ga bwerisa Ndobayi muno ye ga bwerisa Yeah Abe
Baji buno ye kaberi sa, yaji guno ye kaberi sa, eki bo guno ye neteli sa. Ndo baji bakute bono so yo ko si dikenu, o ko pa wo we ko to, o ba ko je wo, o gbe ko te ta ka yo. E me na nu be ku we no bia na ko do ti ye me ki be se le o. Aba asha de ka tire iwe. Eki be nu ba ni he ku. Abia Sendo bayi muno ye kaberi sa, wane muno ye kaberi sa, yayi muno ye kaberi sa, yayi pakute muno so yo ko so yelo, aba ko ba wo be ko ba ba pute wa, o be ko de de ayo, o ko de ti ye me ki se ye o no, ihe ma e me na no be ku bi we no bra na wa. Oh oh. Hey, abe. Agiba. Can say, traditional highlight. Pass it on their way, breaking our bed also. The pass it on their way, breaking our bed also. I'm going to get them white. You have you to put on one to go here on the weekend. What can I tell you? I'm buying handed mama. Oh, they can. How about we go to the Wapa? Oh, how about we go to the Wapa? Mani head of Madonna, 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 Mani head of Madonna. Mani head of
nwanne m maka ihe dị mma dụkwa baye gọọmenti haus n'ọdụkwa baye ezudu baye n'ọdụkwa baye INT n'ọdụkwa baye repọt Enugu dụkwa baye adoration ministry ebe ihe ọma na-eme adoration ministry ebe ihe ọma na-eme ya anyị na-emakwanụ n'ọdụkwa baye emena ndị baye n'ọdụ baye ịmana ihe dị mmadụ kwa baye n'otu UNDH ịdọsara anyị nke ya abụ ya ụlọ sukuru tụkwa baye ụmụ anyị gụwa akwụkwọ ọbụ nwanna mmadụ si n'ọgwụ anyị Maradona University n'ọdụdụ baye ịmara oke baye bụ onye nkanụ sama etu ọfọ baye n'ọkwado onye baye eze ọyị mana ihe dị mmadụ na-anụ nkanụ nwanne m mana ihe dị mmadụ former IG na-ekele ego Inspector General of Police Ogboni Onobo gwa Ugomba na ọrụ orie edebe m ugbo ọka anaghị m ugbo ọka chara ugwode ọgaranya eji eme ọnụ o ji ego eme ọkọ o ji moto eme ọkọ ọkọ onye ka na-ekwu ihe a IG Sunday wo obodo ozigbo dị eme ọkọ managing director ọga patapata New Planet Hotel na Lagos odogwu na-ekele imetere Chineke onye para anyị wepere New Planet Hotel n'ụgbọ ọka odogwu nwoke ọma enuru na araba ha na-ekele odogwu a ezi hotel n'okpuru okoko SS money n'ụbọka okorobịa ekele mezi nwanne m ọma ezigbo ọyịmụ ọkọ onye ka na-ebu ihe a ọnọrọbụ Emmanuel Ọkwọ eze oche ndụ nwanna n'ike odogwu na-ekele CEO Udo Nwanne Global Nigeria Limited na-ekele nwanne m na-ekele gị ekele atụkelere ngelekere ego maka na eji ekele mere atụ nwada anyị na-ekele eje m n'ike ka nke na ọnọrọbụ chief afa m Ogbuene adịghị ogwe odogwu agịrịkacha ọkụ odogwu agịrịka n'ichi ọkụ ezi nwanne ike na-ekele ekene bụ chief John Agbadike odogwu ezi nwanne ike na n'ike bụ n'isi anyị ekene m Honorable Francis Adike ọbịa ụta na-agba igwe ụta a na-agba igwe aka a na-agba igwe na-ekele owan ụta na-agba igwe ekene eme eze azụ Prince Ugochukwu ụbọchị na ya ekele kenelu m eze ọyịmụ Peter Okowe-Ebo akụ mmiri ọkụkụ nọ na-ahụ nkwọ ejiwa becha n'anọ onye amụma na-ekele ọbịa anyị eluwo be anyị anụ ụgbọ kechara ekele oji moto eme ọkọ oji keke eme ọkọ omebe ogbenye si Mrs. Ngozi Ugwu weye na-anụ na mechi iwe ihe ogbenye mara ọkaba ihe ọbịa oji kelere ụtọ Chief Honorable Sunday Ugwu
Ogazero wata lambe. Ogasi. Mani hedo madu papaye. Mani hedo madu na. Ya mani hedo madu papaye. Mani hedo madu na. Yedo jane mani hedo madu papaye. Mani hedo madu na. Mande mi mani hedo madu papaye. Mani hedo madu na. Mani hedo madu na. Hey, ayo. Yejawe mezi ako. Ni hedo madu kana mezi ako. Obu nene. Kagene ndu bi shoku. Ndị ishọkụ na-ekele gị mgbamgbo ogidi ezigbo ezi agụ omere ogbenye emere ọgaranya obi ego eme ọgọ mgbamgbo ogidi na-ekele gị Nwanne m mana ihe dị mmadụ papa yo. Nwanne m mana ihe dị mmadụ n'ụba ye. Nwanne m mana ihe dị mmadụ papa yo. Oho! Saso ya. Abịa.